ọdịnala ga-aga n'iru, ozi ọma ọdịnala na-aga n'iru, ọ dịghị ihe ọbụla nke pụrụ igbochi ya, ọ dịrị aka ọbụla nke dịrị igbochi ya, ọ dịghị aka ọbụla nke ga-egbochi ya. Ụmụ Igbo bụ Igbo, ekenekwa m unu, ụmụ ndị mbụ na ndị egede. Ekene m nwoke na-ene m anya, nwaanyị na-ene m anya, a sịkwa gị zere na nke ichiri. Aha m bụ Eze Nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Na nke taata eji m nkụzi wee bịa. Nkụzi nji maka ya wee bịa bụ gbasara ndị afọ, ndị chi ha bụ afọ. Ọ bụrụ na ị gbaa n'afọ, agwa gị na chi gị bụ afọ, ọnya bụ na ịbụ nwa aja anị. Anyị niile bụ ụmụ aja anị, mana onye ọbụla nwere mmụọ onwe ya. N'ịgba n'afọ, agwa gị na ịbụ nwa aja anị, ọ pụtara na mmụọ anị nwe gị, na ife ọbụla ị na-eme na ihe na-akwanyere ana ugwu, ihe ezere ife ana na-asọ nsọ dịka ife alụ, mmegide, zere ya, igbu ọchụ, zere ya, maka na ana na-asọ ya nsọ. Ọ ga-aka gị njọ n'isi na onye ọbụla wụ nwa aja anị na-eme ihe anị na-asọ nsọ. Ọ bụrụ na ị na-ene onwe gị wee gbaa afọ, ị bụrụ na ị bụ nwa aja anị, ọnya pụtara na ị ga-ama mmụọ be nna gị, ana ngwuru nwe gị, ị ya na-akwanyere ya ugwu. Ada ngwuru be nna, ana ngwuru be nne, ị ya na-akwanyere ya ugwu, na-enye ana ife ọ na-eri. Ana na-eri mmiri, ana na-eri edo, ị ya na-enye ya ya. Na ọ pụtara na ọ bụrụ na e nwere ka mkpasi wee kpaa gị, iweta edo, weta mmiri, wụọrọ ana, yọọ ya biko, si ya biko ya dooro gị obi, mere gị ihe dị na ana ga-emere gị ya. Ma ọ bụrụkwa na ife ejire gị, agwara m unu na ọ bụrụ na ị gbaa n'afọ, ọ bụ na enweghị ife ji gị, onye bụ na ihe eme ihe a na-eme, ihe a na-akụziri unu, onye bụ ife a na-eme nkwu, ma na ihe eme ya na nkụzi a na-akụzi, ọ bara gị uru. Ọ bụrụkwa ọ bụrụ na o nwere ife ji gị, i wee je na-akpọku mmụọ anị, ihe ekopụgodu ife alụ nke so gị, ife ya eme na anị aya ha n'ọnụ gị maka na ị ruru unyi, ihe ebugodo ụzọ wee wepụ ya tupu ị na-akpọba mmụọ. Ị ya dị n'ọcha. Ndị ụka sị tupu ị na-efe Chukwu ha, ị ya dị ọcha, ị ya dị ọcha tupu ị na-akpọkube mmụọ anị ka ọ bịa nyere gị aka. Ya mere ọ bụ na ị gbaa n'afọ, ọ bụ na enwe ife ojiji ji gị, nọọ gị ji eme ka gị na chi gị dị n'udo, iji gee nkụzi m gbasara udochi. Ị ga-esi ya ime udochi, imesi udochi, ịbata wee gee nke a wee mee ife dị n'ime ya, ọ ga-agaziri gị ma ime ya. A sị m unu na iwu abụrụ na ọ dịbeghị emechara unu ihe niile, nwe nke ihe emere onwe gị, okike agbawa ha onye ọbụla aka. Iji wee gaa n'iru, anị bụ nne na-azụ ụmụ ya. Ikpokwuo ya, ọ ga-aza gị. Ị bụrụ nwa anị na-asọ nsọ anị, nwa mkpa ị nwere, kpokwu mmụọ ana bụ chi gị, si ya mere gị, ọ ga-emere gị ya. Ọ gaghị ekwe ka ifere mee gị. Onwegodo iri ndị na-eme nsị, ndị na-eniye eniye na ana, anị agaghị ekwe ka nsị metụ gị ma ịzọdo ụkwụ na ya. Asịgodo iri na eniri ya eni, ogodo na-evu okwu ya evu okwu, ịzọ ya okwu, ịgafee. Anị agaghị ekwe ka ị hapụ ịmịpụta mkpụrụ dị mma, mana ọmụmụ, mana akụ, mana ụba, maka na anị na-ewepụta ihe ndụ. Unu na-eme anya, onye ka m ji wee yiri akwa na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ, maka na ana na-ewepụta ife ọma. Ife oriri anyị na-eri tata bụ na ana ka o si abịa. Na ị na-azọdo ụkwụ taa na-aga ije bụ na anị ka ị na-azọdo ụkwụ. Ana na-enye akwa, ana na-enye ụba, ana na-enye udo, ana na-enye ihe ọma, ana na-agbakwa ọgụ nwa dịka nne si agba ọgụ nwa ya. Ya mere gị onye na-ene m anya bụ nwa afọ, bụ nwa aja anị, ọ bụrụ na ị ma ana be nna gị, jee mara ana be nna gị. A sịkwana m na akụkpọ na ya, akụkpọgodo ya, ihe a bụ ụlọ ka akụkpọ. Mmụọ bụ ikuku, adị ejide ya aka, maka ndị na-eje si na ha na-ebupụ ukwu mmụọ n'obe nna na ukwu mmụọ n'obe nne. Ihe ị gara ihe ahụ dịka ebe mmadụ jiri yipụcha akwa, kwapụcha ngwongwo na ngwongwo,
mmụọ nọrọ onwe ya adịghị ejide mmụọ aka. Mmụọ dị ka ikuku, adịghị esiri ya ọnya, maka onye shieri ya ọnya ọ ga-agafe ọnya ahụ. Maka ndị na-eje na si na ha na-eme liberation, ha bupụtacha ngwongwo na ngwongwo ha gbaa ya ọkụ wee sị unu you are free. Nwekwa free ọbụla ị dị, ị nwere ike ị na-aya oge ahụ ifilie na ịdịgo free, ịma na ụmụ gị ka ị kotoro okwu. Onye rere nkịta zuru enwe, ihe ntụkwu dị na be ya, adịghị achọ mmụọ achọ. Mmụọ ahụ na-enye gị nsogbu nwere ike bụrụ mmụọ ọma gị, ọma ha gị na nke ọma, ọ mara gị na nke ọjọọ. O nwere ndị nne na nna ha kotere ha okwu site n'ijeba mmụọ dị iche iche. Dịka ndị na-ekwu, ọdịnala anyị na-eme abụghị ịba mmụọ. Ijee n'obodo nke ịba mmụọ, ibute ike, ọ bụghị ya bụ ọdịnala. Ihe a bụ okwu na ụka ka ị na-eko, maka na ikochaa ya enwụọ, ụmụ gị a na-agbagharị chọwa ka esi ebupụ ngwongwo na ngwongwo i butere na be gị na ụdị na ị na-eme omenala. Na a na-asị gị mebe ọdịnala, asị gị jee bawa mmụọ dị iche iche, asị jee bute ite nke a bute ite nke a dọba na be gị. Ọ ihe a gwara gị na gị mewe omenala bụ ka ị mara mmụọ onwe gị. Mmụọ anyị eje chụọ na mba ọzọ, ọ dị na be nna gị. Nwa obodo na-enweghị mmụọ, ọ bụgodo iri na ndị obodo ya emebichago ihu ha, chọọ ebe ọ dị kpokwuo ya n'ogodo na be unu, kpọọ ya, ọ ga-aza gị. Kpọọ chi gị, kpọọ mmụọ onwe gị, kpọọ ndị otu gị, kpọọ ọra niile, ha ya aza gị. Ọ bụzie na ikpokwucha ya, mee ihe niile ị kwesịrị ime na ngwurube nna gị, kpọọ mmụọ niile nwe unu, mmụọ hiwere obodo unu. Ọ bụrụ na ha azaghị gị, ị natazie ha ikikere ịba na mmụọ ọzọ, ije na mmụọ ọzọ, mana ama m na ha ya agharịpụ gị. Adịghị ahapụ isi aka agba oriọm maka ndị na-eji aba mmụọ hịara nde. Unu bacha unu a na-ekote okwu n'ụka, na-ekonyere onwe unu. Echi a na-agwa ụmụ unu na familiar spirit na-enye ha nsogbu. Ama ọ nọ ikikere unu jere baa abaa. Unu bara ọdịnala ime odogwu ka ebute ike, ọ bụkwa ya bụ ọdịnala. Ihe agụji eke ike dị ya na mbọ. Iburu ike bịa ụwa, ọ ga-amanifestiri onwe ya ma ọ bụrụ na ị mara mmụọ nyere gị ike. Ihe e wetara n'akụkụ ite na-aga n'akụkụ ọnụ. Ibute ike na ụdị arụrụ ana, ị ga-afụ na ọ bụgodo na ọ koho gị, ọ ga-eko ụmụ gị, o koho ụmụ gị, ọ ga-eko ụmụ gị. Maka na evil na attract evil. Mgbe oge ị ga-eji wee pay price ihe niile ahụ, mbụba niile anyị daa, mgbe oge ya ga-eru, o nwere ike agaghị ama ebe o si, asị na ọ ndị iro, ndị iro, ndị iro, ndị iro na gịnị, asị gị na ọ mmụọ nna nna ha na-abịa maka ha ma gị. O wee bụrụ ya ụmụnne m, ọ bụrụ na ị bụ nwa aja anị, bụrụ nwa afọ, oriọna ị ga-amịnye dịka kandụl, ndị bekee kpọọ kandụl, bụ nke na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ, nke na-acha ka ụdịrị akwa anyị na-arụ. Iminye ya na ụdịrị efere dị ona. N'oge gara aga akụziri m unu ya, mana m egosighị unu efere. Ọ na-afụrụ efere a, ọ na-awa awa. Ọ ceramic plate dị ihe a, breakable ceramic plate, nke ọkụ na-aghaghị agbanwe ọkụ, nke na-aya ha agbanwe ọkụ. Nke a ịkwụọ ya na kwụwa, iminye ọkụ. Bifo ị na-amịnye ya ọkụ, ihe etinye ikikere n'ime ya, tinye energy gị na ya bụ kandụl, tinye energy gị na ya. Kpọọ mmụọ onwe gị, aja anị nwe m, akpọkwuo gị, anịbe nna m, anịbe nne m, akpọkwuo gị site n'ikikere dị n'anyanwụ ya ka ịza m, dịka nna amịnye ife a ka ife nwụọ na ndụ m. I wee minye ya bụ ife, i weta nzu, kene Chukwu, kene anị, kene mmụọ niile nwe gị, kene chi nne gị na chi nna gị, chi nwoke na chi nwaanyị, chi eke, chi orie, chi afọ, chi nkwọ, maka na ihe niile abụ ofu ọnụ arụ, ofu mmụọ ka ha bụ, mana ha nwere akụkụ arụ dị iche iche. They cannot do without each other. Adịghị ama ama. I wee kpọsịa ha, i wee kpọzie mmụọ ahụ bụ mmụọ onwe gị, bụ mmụọ afọ, chi afọ nwe m, na mmụọ bụ onye dị ona na-akpọku gị taa bụ ahịa afọ. Gị na chi ụwa m bụ, ọ bụ na ịma afa chi ụwa gị bụ onye nọrọ gị ụwa, onye ahụ bụ onye nwụrụ anwụ bịara ụwa ọzọ n'ime gị. Ọ bụ na ịma afa, ịkpọọ ya oge ahụ ị na-ama nzu ahụ, si ha bịa maa nzu, enu na ana maa nzu, ọhịa na ụzọ maa nzu, ikuku na mmiri maa nọ nzu, ka chi m na chi ụwa m maa nzu, ka chi afọ nwe m maa nzu. Ịkpọwa mmụọ niile a, si ha bịawa, ma ndị otu gị ma ndị iyi ụwa gị na-ayiri igwe adị ike na ofu osisi adị emewe ọhịa. Kpọkuo ha, si ha bịa maa nzu ka ha maghere gị ụzọ. Nzu na-azụghị ụzọ. Enwe ihe ọbụla bụ ife ọma ị chọrọ n'ime ị na-ekwu, ewere nzu maa gị, ịma ha nzu, ha were nzu maa gị n'iru gị ka ife ọma mebere gị.
machapụ gị ọra akwụ mmụọ ọra akwụ mmadụ ụchụ mmadụ ịmachakwa nzu imesi ya n'iru ebe a ọ na-ama mma ka iru ọma na-akpọ gị n'ebe ọbụla ị na-aga ịmasakwa ya n'ụkwụ na-abụ si ka iji ụkwụ gị wetara gị Chidimma wetara gị Awele ị nwere ike mesakwa n'ọnụ ka amachapụ gị ụchụ na-agba gị n'okwu ọnụ imesakwa n'ọba aka gị ọ dị mma ị bịa weta edo n'ọka o doro gị na mmụọ na mmadụ doro gị na mmụọ onwe gị doro gị na ndị otu gị doro gị na chi gị na chi ụwa gị doro gị na chi nne gị na chi nna gị ka ọnọdụ dịrị gị na mma n'ebe ọbụla ị na-aga ị na-agọ ya imesịa i were edo masakwa ya n'ebe a n'egedege ihu gị i werezie edo anyị maa ya na ikenga gị na ikenga iji bi ụwa ya edo gị ahụ ọ yaghị ewetara gị okwu na ụga ọ yaghị ewetara gị ọgba aghara ọ gaghị ewetara gị nsogbu ihe ọ ga-ewetara gị udo ọ ga-adị ire ọ ga-adị ọkụ mana ọ ya ha adagbu gị n'ọkụ ịgosi ya iweta ọjị ịgọọ n'ọjị na ntị mmụọ dị n'ọjị ọjị ka ị ga-eji wee kwuo ihe niile ị ga-ekwu yọọ ihe niile ahụ bụ ihe ị chọrọ wee kenekwa mmụọ ị ga-ekenekwa mmụọ ma yọba i wee mesịa ya iwe ọjị awụnye n'ime efere ahụ iwu ya n'ime efere nwe nke chụwere anya n'elu bụ ọjị nke gị bụrụ nwaanyị were ọjị nwaanyị bụrụ nwoke were ọjị nwoke aga m akụzi gbasara ọjị n'oge ọzọ iweta ya bụ ọjị tụpụta anya ya tụsa n'efere ahụ wee tụta ọjị a na fọ eji si ya wee were nke ahụ ịtụpụtara wee wunye n'ime efere were nke ọzọ wee taa si chi gị na gị na ya na-agba ndụ ịdị mma ndụ na ife dị gị mma ya adị ya mma na ife na-adịghị gị mma ya adịkwana ya mma iwere ya wunyekwana ya bụ efere i wee wetazie na tupu ị na-ewere ọjị a na-ata buru ụzọ were ofu tụpụrụ ana ọ bụ na ị na-esonyere m na nkụzi m tụpụrụ ana be nna gị ana be nne gị na ebe ahụ ị nọ si ha bịa were ọjị tupu i wetazie nke ị ga-eweta gị na chi gị ga-ata ịtasịa ya iweta mmanya ọ bụ na ị wetara Fanta ọ dị mma maọbụ na ị wetara mmanya nkwụ elu nkwụ ọcha ọ dị mma maọbụ na ị wetara mmanya hot nke na-acha white ọ dị mma iwere ihe emetụ n'ọnụ tupu ị gbasa ebe ahụ iwee sị chi gị na ihe dị ya mma ihe dị gị mma ga-adị ya mma n'ọgbụgba ndụ ịdị mma ọgbụgba ndụ ọganihu ọgbụgba ndụ ihe ọma ka gị na ya na-agba ka ọ bịa nyere gị aka n'ụzọ ụwa gị na ụzọ ije gị imesịa ya iweta mmanya agbanye na glaasị ahụ iji maọbụ ihe ọbụla bụ ihe iji wee gbanye mmanya jide ya n'aka left gị bụ aka ekpe wee were ya wee fee aka gị n'azụ efere ahụ ị nọ akọ mmụọ wee sị ndị ajọ chi niile ndị na-esogharị gị n'ụdị ọbụla ndị ya eweta ogbochi na ọgbachi ndị kpọọ mmụọ amoosu maọbụ ndị uke maọbụ ndị ajọ otu wee na-agagharị ma ndị ya bikwuchiri gị ụzọ nọọ mmanya na-aba n'anya ka ị na-enye ha ha ṅụọ mmanya na-aba n'anya mmanya gbube ha tinye ha isi n'ọhịa ka ha chefuo gị hapụ icheta gị ikwusie anya ịgọcha anawo iwetazie efere a wee kwụrụ n'ọnụ ụzọ gị ọ gị maka isi wee biri ebe ibi ihe ma ọ bụ na ị ya akwụrịrị ebe ọbụla bụ ebe esi aga ụzọ wee were efere a wee fụọ nzu a ụzọ ịnọ ịfụọ n'ihu ịfụọ n'azụ ịfụọ n'aka nna ịfụọ n'aka ekpe ya na four corners of the world ka ịfụọ ya wee sị mmụọ na-eri nke ọ na-eri bịa were imesịa ya nwanne m ọ gaziere gị ka ị na-eme nke a n'oge ọbụla na-edebe nsọ chi gị ịbụrụ nwa afọ oyi ọkwụ ha isi nke mgbede n'ụbọchị bụrụ ụbọchị oyi idobe onwe gị nsọ ka ị nwee ike ịdị nsọ ma chifo ịgọ mmụọ debe nsọ ya bụrụ ụbọchị ị na-asọrọ chi gị ọ bụrụ 6 o'clock oyi nke mgbede oyi tu 6 o'clock nke mgbede afọ ịsọchago nsọ idebe mmụọ gị debere ya nsọ ya debe ọnụ arụ gị nsọ ma nke ị na-eri n'ọnụ ma nke ị na-ekwu n'ọnụ maka enwe ndị na-ekwu okwu ọjọọ n'ọnụ o nwere ndị bụ na akụkọ na-apụta n'ọnụ na-abụrụ ezigbo akụkọ ụbọchị ahụ ị ga-ezere nnọọ ihe ndị ahụ ọ bụrụ mmanya bụ ife ị na-ayaghị ya ọ bụ na ị ṅụrọ mmanya n'ịyaghị ezu ike ụbọchị ahụ zere mmanya ọ bụrụ na ọ nwaanyị bụ ife bụ na ọ bụ na ịgakwu nwaanyị na ịyaghị ezu ike zere nwaanyị ji ya chụọra chi gị aja ọ bụrụ na oke akụkọ bụ ife ọ bụ na ịkọ ha akụkọ na ịyaghị ezu ike sọọra chi gị ya bụ akụkọ anyị na-akọkarị nwee quiet time ma ọ bụrụ ndị bekee ka ị na-eme nke ị ga-afụ na ọ ga na-adịrị gị na mma na-agaziri gị ịchọ ịwụ arụ ya bụ ụbọchị anyị ịchọ ịwụ arụ n'ụtụtụ ya i were nnu wee tinye n'ime mmiri iji awụ arụ gwa Chukwu okwu ụnụ ma ife nnu bụ nnu na-enye ụtọ na ndụ mmadụ si chi gị bịa nye gị ihe ụtọ n'ụzọ gị wepụrụ gị ihe ọbụla ya eme ka inu ọ mmadụ sichaa nri ọ chọ ka nri o siri dị ụtọ tinye ya nnu ị gwakwa chi gị dịka ị na-awụnye na mmiri a isi ya na nnu adịghị atụ orimiri ọgwụ nwoke gwara agwa ọgwụ nwaanyị gwara agwa ogbochi mmadụ ife ọbụla bụ atak nke na-esogharị gị ọ ga-adị ka
nnu awụnyere n'ime orimiri maka na o nweghị ebe ọ ya anọ ka ị na-eme nke ị ga-afụ na ihe dị iche ga na-emere gị. Ekenekwa m unu ụmụnne m, ọ bụ na tata bụ izizi isonyere m, asị m ọ ga-amasị m ma ọ bụ na ị na-ebinyere m akara like. Ekenekwa gị maka isonyere m, mana ọ ga-amasịkwa m ma ọ bụrụ na ị sọskraịbụ ọrụ m, ọ ga-enye gị ịdị na-amata oge m kụziri nkụzi. Ọzọ dịkwa ka ibe ya bụ meenụ ka nkụzi a ruo ndị ọzọ aka ka ha gee ya site na ya wee mụta ihe. O wee bụrụ ya na nke tata ụmụnne m, asị m ya gaziere onye ọbụla. Ife ọma pụrụ iche mere nwoke mere nwaanyị na-ene m anya. Ya gaziere unu.